In Igbo land, different communities have their own deities and ways of practicing Odinala. Do you think this makes Igbo spirituality weaker or stronger? Yeah, thank you. The truth of the matter bụ na mba na-asụ n'onu n'onu ma na-akwa ụkwara ọ bụrụ ofu. Obodo ọbụla hibelu altar nwere reason eji hibe ya and the purpose, and then nwere ọgbụgba ndụ ha banye in place with that entities of powers na ndị obodo ahụ. About 22 years ago, I was in India. I visited so many places, including northern India. O nwere obodo njere a na-akpọ Shimla. Yes, n'obodo a na-akpọ Shimla, so n'obodo oyi na-atụkarị because n'obodo a nọ ọ nọ under the valley. Yes, ejiri m obodo a wee fụ eje eje ka m jee Makuru Manali, northern India. So ọ na-abụ onwe obodo ahụ ebe m lutere, fụ monkey, monkey ju everywhere. Ntụghazi ha, what comes? Ha sị na monkey a bụ the symbol of their gods, the same way etu esi nwee n'Ọka, asị na enwere Ime Ọka. Yes, ha dị egbu ya. Ịma na o nwere ọgbụgba ndụ ndị nna nna ha entered in place, maybe what they benefited from monkey that made them to na respect monkey. Etu a ka ọ dịkwara anyị wụ ụmụ a na-edo eke, anyị anaghị egbu eke for a reason. So ya na-achịkwa bụ na obodo dị iche iche nwere ọgbụgba ndụ ha dị iche iche ha hibere with mmụọ nọ na be ha. And ọ bụrụ na ị nọ n'obodo ndị dị etu a, weda ma iwu onye bịara abịa ka ị pụọ datụ nsọ ka mmụọ nọ n'obodo a ghara ịfụta gị asị onye ilo, kama na ịbịa debe nsọ dị n'obodo a ga-eme ka mmụọ dị n'obodo a gọzie gị. Ọnya ka ndị na-asụ oyibo ji asị, "If you go to Rome, behave like Romans." So obodo ọbụla i jere, nsọ na etu esi wee hibe mmụọ dịbe ha nwere reason. Yes, e nwere reason nwee nsọ, and then ihe ahụ eji wee nwee nsọ awụ ka ọ wee rụọ ọrụ, rụsie ọrụ ike. So n'obodo ọbụla mmadụ nọ na ya, enwere usoro okpukpere dị iche iche. Ọ bụrụ sọ n'ala Igbo, ọ dịkwa etu a na mba ụwa dị iche iche. Dịka nsi wee were ndị a mara atụ, ndị ọbụla nwere ihe a na-asọ, maka na ihe ndị na-asọ ka ndị na-eri. Mana adụ mma atụnye onye ọbụla bụ iduo mmadụ ka esi eme ya na ana be nna gị, si etu a mebie ka gị na mmụọ dị be nna gị wee dịrị n'udo, ka ha wee kwudoro gị ka ide ude ma pụtakwasị.